ịmara a na-ekwu ihe gbasara insecurity nọ n'ala Igbo na nke ikpeazụ a. Some people ha aghọta ihe a na-ekwu. Some people ya na-efili n'okwu egwuregwu. And some of ndị be have refused to learn from ihe megoro others. A na-ekwu all those things. Some efili eni na-achọ ịgwa ha ka ha ga-esi na-ebi ndụ ha. Ọ na-edi jealous of them. Oge eburu Onye Eze Jesus, that week eburu ya, I tried to reach out some people over there in Onitsha. Ka mmadụ nke wee eziokwu. Ụfọdụ sị m na ha nụkwa n'ihe dị ona ahụ mere. Ya kama na onwebeghị nụrụ anything since then. But to my greatest surprise, afụrụ m ụfọdụ ndị a na-emecha na ha na-eme content creating and blogging. Jiri ya na-egwu egwu on their pages. Ịma na this Facebook monetization of 18 mezi some people are na-ezuzu ezuzu. If you can on Facebook, ka agbata ego on Facebook, all this engagement meziri ndị buy ha na-ayezi ara na-eme some certain things that they make sense on social media just to earn. I was hearing more that this thing is a very serious issue that nobody should be toyed with. The only thing had to do after is that engagement Facebook gain and that money. I saw a lot of them joking with it. And then we are jokingly then or the now it's getting serious. And that demand the 200 million. Ebe ka Onye Eze Jesus do with 200 million naira. Onye Eze Jesus on his own kolukole a lot to Isi ya. Iban mad na agwu ụfọdụ. Last time pụtara ebe a make you si na ihe niile na afọ ejikwa ebugharị ego a na-egosi moto ụmụ be mbute ma ndị native doctor ihe niile ahụ. The more you look, the less you see. Keji dota customer. Ihe afọ nwa dibịa ọ sị gị na eji biya nka ihe niile na moto a na hayata. Abia park ya. Onitsha ka amụrụ m Onitsha ka ntụrụ Onitsha ka m mere everything. Ebido m na Onitsha entertainment before m na-apani. Onwe ihe ọhụrụ na ị ga-agwa m now. M ga-asị gị na ọ bụghị na akọdị. Ọgụ na mmadụ ọchọ ama m right people m ga-akpọ ha enye m full update. Ngwa na-ekwe ka ihe asị dị na ka o si aga by kumkum. I said it that time. Some people are not attacking na my video. I didn't say anything. Onye Eze Jesus on his own kolukole a lot of things tinisia. Up to go na na-ebugharị ego. Ụmụ benji bute nka eje na bank ha withdraw ego eme a na-egosi a na-eme apaki juo moto eme last thing no post mere ji wee bịa buru ya ọkwa that video me si no wee nyere ya 200 plot stand to be corrected. Abazi mo 200 plot abi 100 plot o si da mmadụ jere ya na mkpọ by the more here na video everywhere. No onye arụrụ ọrụ ofu onye arụrụ ọrụ bụ ihe nyeru 200 plot nye nka ụmụ bịa na-akwa ya ụgwọ a na-ebutere ya billion every day. All that video mere about na-enyere ya 100 abi 200 plot bụ last video eme eji wee bịa buru ya like this. And the people who buru ya na-efiri na ego do because ọ na-ekoluku a lot. Aya agbape hotel, aya eme nka. Meanwhile, say you don't have that kind of money. If you need present you onwe as Dangote. Knowing fully well, a lot of things has been going wrong na Igbo. People now demand the Kenya have 200 million. Oh yeah, for now, yeah, na after ka ha demand yes such huge amount of money. Oh, by ihe ọ na-ekwu n'ọnụ by ihe ọ na-egosi na ka ha feel onye nye 200 plot of land nwe nka nwe what is 200 million. Oh yeah, ha na-afụ ka ha ji demand ya such amount of money. Not knowing that ihe niile kwa packaging ihe eji eme ka guys na abịa
ka a na-eje na mmiri na-egbu nke a na-atụkọju nonsense n'ime ebe ahụ bụ ofu ihe anyị dị against ya ime vidio na-asị gị na tradition jee ka eme gị nke ejọ ka eme gị nke will be a story for another day. But the purpose of this video, about that name video to blame anybody or to do anything. In the video, the people want to buru ya are the very short hand channel on social media. Because all you have from social media, I mean, had you be a budia. Kahabiko do had just made better. O no na family wote. O no na friends to kotamunya. Had a row happen when you say Jesus. At least, obugo no nwe any other thing ha ga-eji we mee ebere. Ha ji for the sake of ụmụ ejima and pino ka okwu ezigbo obere nwa. You know, ụmụ ejima amabe ni ha na-akọ. Ha mee ebere because of ụmụ ejima na pino hapụ onye eze Jesus ka ọ bata dakwute family ya ma nara ọnụ na-enye ha. That is the main purpose of this video. Not those things who na for online. Would also packaging. Shemba onwo ihe dị. Biko ono na friends and family wote. Na ruru ma hapụ onye eze Jesus aka na asụ ụchụ. Us no father of all men. Ka ọ bata bịa detu ụmụ ejimia. Ka ọ dịkwan. Onye eze na bia kai. So many of you man mgbe ọ na-eme video na-eme live ọ na-egosi ebe a. Ịghọta family ata na ezigbo ahụfụ. Nke bụ onye eze Jesus ebe ọ nọ kịta ngwa efu ụdị afọ ọ na-ata because I know my brother o bu wundu n'ọkpa ama nwanne m ọfụma o bu wundu n'ọkpa and ebe ọ na-adọrọ nsọ na-enye medication ịghọta so ọ na-ata afọ ezigbote afọ ebe ọ nọ biko ọ bụ na ọ nwee any help unu ga-eweta ọ kpochi ya ndị a ka ayọba fasifa nekwo na ona iji n'ona ka aka gbaa ya dịta anyị ọ bụ ihe akpata Adam ekonuko I am not saying my comment section. You look poor. I look poor. Man, don't tell them. The man a major. Putangalo when. I can read this. When you read the nana, or the shall bright. I want to hear me. You're not I can you say. I quite the kind of bright. In that gantry. Eji home. You got that. Open Onye Eze Bob Jamko to a man. You can't have Onye Eze and Weshia. You know they. Mabu nke bụ eziokwu before God and man. Ịghọta na nwanne ya nwanyị nyanwụ fọrọ onye eze Jesus ala ofu nna na nwanne ya nwoke kwu ebe a na bia ka ị nọ. Ịghọta ụgwọ ejigodo ejikarị so biko nụ ọ bụ na ụmụ ma nọ ndị ya eji ya na-enene dị video anụ na ya unu bikozi ya hapụzi ya nya at least nke a mee na o were bi emụta ife I believe na ọ jesi ya nke a nata na ọ ya echegharị. So because ọbụkwa na onwe another support ị ga-enye maybe ịba ya bịa ọ ịkpọ akpọ na phone ọ itirie na account biko ikpele ndị nọ na tibenụ ka ịma na ya enwe ike rezite ọha na wee yọbanụ nda afarapụ onye eze Jesus because ife a na-ekwu na ewetalụ na-egwu ebe ọ na-arụ adịrị ya and onye eze Jesus n'okwu ebe a 1 week ma fe metụrụ ya aka adịrọ nsọ nọ ya survive ya adịrọ nsọ because o bu onye n'ọkpa arụ adịrị ya ịghọta so biko esekpu amakpukwu ma amakpu ayo amakpukwu ma amakpu biko dalụ chọkwa nwezi for you okay no need I apụbazin